us pray. We're on page 6 of the service program. Almighty God, who has bound together your elect in one common union and fellowship, in the mystical body of your Son, Jesus Christ, our Lord, grant, we pray you, to your whole church in paradise and earth, thy light and thy peace. Amen. Grant that all those who have been cleansed by the death and resurrection of Christ may die to sin and rise to newness of life, and through the grave and gate of death, we may pass with him to our joyful resurrection. Amen. Kwee ka anyị onwe anyị bụ ndị nọ n'ụwa nke a dị na-agakwa n'okwukwe, mmụọ nsọ gị na-edu anyị n'ịdị nsọ na ezi omume ụbọchị niile nke ndụ anyị. Kwee ka ndị niile okwukwe ha dị na gị mee mgbaghara mmehie na udo, na-asacha anyị na jụ anyị na-ewefe gị n'obi umeala. Kwee ka ndị niile na-eru uju tụmadụ ezinụlọ Blessing Chinwe ndụ, di ya, ụmụ ya na ụmụnne ya, ndị ọgọ na ndị ezinụlọ ya, ndị enyi ya, nwee ezi ntụkwasị obi na na-elekọta ha anya nke ọma dịka ezigbo nna, ka ha site n'ibutere gị mkpa ha nwee nkasi obi nke ịhụnanya gị. Nyere anyị aka, anyị na-arịọ gị n'ime ihe niile anyị na-enweghị ike ịghọta, ka anyị kwere ma tụkwasị obi na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie na mbilite n'ọnwụ, wee rue na ndụ ebighị ebi. Anyị amara ka anyị ranye nwanne anyị Blessing n'aka ịhụnanya gị nke na-adịgide mgbe niile, na n'aka ebere gị etu ya dịka amara ị na-emere ụmụ gị si dị. Kwe ka site n'ịmawanye gị na ịhụnanya gị, anyị wee na-eto site n'ike baa n'ike n'ime ije ozi zuru oke alaeze eluigwe nke gị. Anyị na-egokwa amara. Hymn on page 7, Abụ maka Okwuchukwu, Abụ 239, SSNS 798.